ma o no me na dia o me na dia we tega mo ko si ade ata no go me pela ba o ha forget the millionaires on here opposite pele millionaires yes so yan na ku ga na abo mo ayi ma won ke no ga egbe la ma ga abo ababa owu na won anyo black ala jode fun won anyo black e cross e ka fe na obo won go black e ba ya jode fun won go black e cross lo obo e ti gbo owu me black na mo e da ya ga kro owu you know but I should have never called it to the other. What was it as a more conscious require? So, young Bunga, who people, all of that radio move. I actually know, you know, I actually talk, I actually all blah blah gamma, a guy, you know, even in Gap, if you and the British in Gap.
Oyala bu yala pe abo. Lejeje adowo. So si abo nwa yin de recognize gbogbo la mgbede so si a. Nwa yin ozo so Lejeje. Nwa yin ozo ko ta lo gbo ebo leru. Iyun. Ngba. Just to remind you that you're with your brother, because Madam Media go high. Old Wesley go high. Obia obo nyele wetara no owu omu ekwe mgbedita no. Na mo owu omu ekwe obo agaye no. Owu agole ebu ego omu ekwe nze obidaso ugoshukwu ola kiaka no ta no. Ebe ọla eme omenala anyị onye nze Ugochukwu bụ onye Ozula
na-aga alama ntụtụ ọra ndụ na-eti n'ime akpa ntụtụ ọra ndụ na-eti n'ime akpa gbagba isi ọzọ biko ile ọma ile eje na kọmpand buru ochu ile eje na kọmpand for entertainment buru ochu bawa n'ime bawa jaba moto isi ọzọ chọrọ ya gbagba ejiela isili lapụta chejigo agụ na owu agụ na-egbe ga-agara nda ya emechi owu isili lapụta chejigo owó àbàrà rí ju afọ ọgá ni náà jẹjẹ òun nàní ọdún wọn làgbó ọmọdé àlébúrò yà àlàálà náà jẹ agùnègbèrú ó jẹ egbú ọzọ agùnègbèrú ó jẹ egbú ọzọ agùnègbèrú ó jẹ egbú ọzọ agùnègbèrú o ji egbu ọzọ agụ na-egbu egwu otu akọ dị laja otu akọ dị lele ka esi eme omenala ọla atọ ụtọ ala mgbidi ka ekpere ụkwụ owu anyị agụ na-egbu egwu laja aja ịsatọ laja aja kadi onye eze enye bere kwa keke laje kadi laagụkwụ ya ọnụ ya zụkwu ya ịsatọ kadi laje ọpọlọ ịbụọ ọgọdị na-eje jọta ọgọdị owó eji ego agba owó egbe ya gba ofu n'otu anya ị na-abụ ire eji ibe okoboko agụdị egbe gị hite mgbede ha jipsa lọrị isi nna chi amara kwuo amara saa onye nkụzi na-eri ego o ji taya na mana ọ dịbeghị taya owu
owu bụ ihe ọma owu bụ ihe na-eweta udo owu bụ ihe na-eweta ọganiru n'obodo. That is why Oru West Ego I, a promoter and a custodian of Igbo Mgbidi tradition and culture. All Mgbidi kind of no. Bo Amobo Mgbidi la Oru West. Hi, yo.